ya ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. anyị si ka udo dịrị n'ụbọchị nke taa na anyị nwawu ndị ndozi ọdịnala Igbo, na anyị nwawu ndị kwere n'ihe otu kwuru, na anyị nwasị na Igbo heritage we never ever die, na Igbo heritage agaghị anwụ. Ọ bụ ndị ndozi ọdịnala kwurie ambịakwa ụmụ ibe o setigo olugo ka ọ na-eru. O nwere ndị na-agụ egwu si ụnade si dem selense ụnade yunade si dem selense dense dem biget senselense agaracha must to come back selense. ụmụ ibe anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo, ọkwa ifuru Igbo heritage it can never go. Eji ghara ịna bụ na anyị nwawo ndị ndozi ọdịnala ewerego ndụ anyị wee chụọ aja, wee sị na ihe aha dị njọ ọ dịkwa mma. Ọ bụghị iwu bụ na onye ọbụla nọ n'ụwa ga-apụ ndụ, mba. Mana ọ bụrụ na mmadụ ịtọ pụọ ndụ n'ala Igbo, mmadụ ịtọ ahụ can generate a new generation of ndị Igbo ga-abụ ihe nrịba ama dịrị ndị a ga-amụ amụ. Ọ bụghị maka every general Igbo person ọwọkọ hakwa eme o. Every general Igbo person ịdị mma ọ dịghị possible. Mana ọ bụrụgodi only one person na ala Igbo dị mma, one person can transform a society. E nwere so many things, ihe dị iche iche ndị be anyị na-ama ha ndị ndozi ọdịnala ji wee bịa. Maka obi anụnwụrụ fụrụ ihe niile gbasara ụwa etinyere ihe na ihe a na-eri eri, kwefuru nri, kwefuru mkpụrụ osisi ụnụ na-afụ. That is the creation ị na-afụ. Ịga na mkpụrụ osisi, ịga ghọrọ ya, ịgbawa ya, wepụ okpokoro ya, were mkpụrụ ya taa, plant kwa ya again. Ịtasịa mkpụrụ ya, plant ya ka ọzọ too, ichefuo na the same thing ka ị ga-eme na nwa gị. Kedu the seed ị plantịrị n'ime gị? I were mkpụrụ osisi tasịa, tụfuo, ka ekwere nke ga-epu ị ga-ata ọzọ. Onye jere n'ukwu osisi ghọrọ mkpụrụ osisi tasịa tụfuo, kedu nke ọzọ ọ ga-ata? Kedu ebe ọ ga-esi aghọta ọzọ ga-ata? Onye ndị Igbo si na onye isi zụtara ụdara n'ụkwụ, rachasịa ya, tụfuo mkpụrụ ya, kedizie ebe ọ ga-esi eweta ọzọ ọ ga-aracha? Ọ ihe a na-ajụ. Mana ihe na-eme anyị taa ọ gbaghị aka, maka na nna nna anyị ha nọ n'iyi. Ịghọtago? Ụwa nọ n'iyi. Ihe mere bụ na ndị kịta amaghị ọnya ka anyị bịara ịgwa ha. E nwere ihe ndị Igbo na-asị ha mụọ nwa ha na-akpọ ya ọgbanje. Datin dị ezigbo mkpa n'ihe gbasara because of na anyị aghọtaghọzi the real Igbo mythology. All those things become us a reality, then ọrụzie scared. Ma ndị wanye eji na-egwu onwe ihe gbasara ya. Ihe a na-agwa unu oge ọbụla, ihe na-agwa unu maka ụwa nwanne, ife ọkụọ ọ bụrụ na ị nọ ha na line, ị ga-abịa ịma na ụnụ na-atụgharị ya isi. Ihe a na-ekwu maka ọgbanje abụghịkwa ebe obe ndị mmụọ rejectịrị, ọ bụghị ebe ahụ. Ebe rejectịrị ọgbanje is be ndị mmụọ, is not here. Because akwa sị gị na mmiri ebe ndị mmụọ ọ n'ụwa ka mmiri dị, because mmiri dị condensation of a spirit. Ịghọtago? So ọ n'ụwa ka mmiri dị. So ọ bụrụ na ọ nụrụ dị na mmiri, that means na ụwa ka ọ nọ. Ka ihe ji wee kpọọ ya iyi ụwa, why eji wee kpọọ ya ndị ọgbanje iyi ụwa? Iyi ọhụụ n'ụwa ka mmiri dị na ndị mmadụ sị. Mana ya dịbadụ n'ọwụ mbọsị ọzọ ka anyị akọwa maka ya. Maka distance ihe anyị ji ekwu ya ekwu na ndozi ọdịnala, anyị nwere practical steps. All this thing will become reality to you today life. Ọwụ na ị pụọ na distance m na-agwa gị taa, because ihe anyị na-ekwu ya ibe a bụ na John the Baptist na-eti mkpu n'ọzara sị ihe anyị na-eti mkpu n'ọzara. All these things na practically we have them. Educational process for develop a mind and a child.
practical steps. Mana ihe anyị na-ekwuri ya ebe a bụ ozi ọma ka anyị na-ezi. Ihe a na-eme ụka enweghị mgbe o ji wee wụrụ chọọchị. Ụlọ ụka bụ ebe a na-akụzi nkụzi. Ụka na Igbo bụ ụka ịka ihe ọ draw line, to draw a line. Ụlọ ụka bụ ebe a na-draw line where they will teach you onye ka ji wekpọ ya ọdịnala, ọdị ya n'ala ka eme ọdị ya n'ala, ọma ume omume ọma, all those things which are language etinyere etinye so that gị wee nwee ike ịpụ ndụ. Everything ndị nna gị gwara gị ma ịgụ ọnụ ihe niile awụcha concept from ofu aha to abụọ ọwụcha concept. Character omume a na-eme eme concept ka ọ bụ before ebubatazie to language. Maka nna gị mana future nsogbu nwere ike ịdị, o wee tinyesi ya destin na languages because mgbe ha anaghị ede n'akwụkwọ, ya mere ji wee tinye na language. So today now ndị be anyị aghọtaghazi ihe a na-akọ, and the only way to go back to this ship again is to because anyị nwa na onwe anyị is being sent to come here. Gwa gị destin a na-agwa gị, anyị nwa bịara just purposely to reinstitute the institution. That institution anyị nọ ebe a to reinstitute it. Enweghịzi ihe ọzọ anyị nọ here, and anyị lay ha na the foundation. Only those ndị agha nọ n'ime ya ọ ndị ama asị ndị Igbo. You can be Igbo identity but you gaghị a choosing person. It's a different thing. Identity you may be because ndị mmadụ nwere American passport, ndị mmadụ nwere British passport, ndị mmadụ nwere Spanish passport, ọ ya mere gị Spanish man. No. So ị nwere ike ị na-aza Ifeanyị, Okeke, Okonkwo, ọ bụrụ ihe a na-ekwu maka ya bụ have you been collected into the kingdom? Anabatago gị na anaeze mba, then ka ezigbo uru ọba onwe ha ọbara na ndị Igbo mere everything ha na-eme eme according to cosmology. Kedu ihe ndị Igbo ji wee were nkwụ a na-ekwu, nkwụ a na-agba agba? Enwere ihe nji wee sị na anyị ga-ekwu maka nkwụ ata. Ndị Igbo na-agba nkwụ, ị ga-afụ aha bụrụsie glass cup. Nna gị o nwere glass cup? Iche na ha ama ihe bụ glass cup? Go to Igbo ukwu, go to ndozi ọdịnala, go to heritage Igbo Heritage Center, gather place ịfụ ya na nna gị ma ihe a na-akpa asọ. Ọ bụrụ maka glass, ọ bụrụ about glass, enwere ihe ha ji wee jiri that calabash wee mee dat ihe eji ame ịchaka. Enwere ihe nna gị ji eji calabash agba mmanya, mana ịtọ ọnụgo to gallon agba mmanya nwanne ịpụgo imtaizi ịpụrụ apụ completely. Kedu ihe iji gallon eme? Gallon ị nwere ike iji egba mmiri, mana ọ bụrụ maka mmanya because mmanya wee information ka edebere gị die, because ịgbanye ya na gallon ahụ the information apụ, ị gaghazi aghọta ya. Ndị nwa gị gafe gaa from nwa gị because nwa gị ahụ ga-agwazi. So that's what dị mkpa. Onye nwa mere nwa bekee ji n'Africa brusie some all those artifacts because artwork is a nation, is a character. Ọ bụrụ maka ihe ndị mmadụ na-eji is source of energy, source of working, everything about movement nwere source otu wee pụta. That is artifact. Arụsị na afọ is the beginning, nothing more, nothing else. That's why nwa bekee ji wee buru edosa na be to teach their children in school because ha nwere that thing. So they must show their children before nke ha nwere, because ị na-agwa ịtụpụ nkịta ya ketọrọ ya mbọ. So ọ na-agwa nwa ya about today, ọ na-agwa ya about yesterday with your own artifact. But that's why ndị mmadụ ji anụ nwaanyị today ha buru nwunye ha buru mmanya n'aka, o were glass cup, were gallon mmanya, were glass cup banye mmanya. Nwanne that thing na-eme there because scientifically ọ dị honey eme because the creation create a calabash, a symbol of bonding. Because calabash nwere enu nwaala, enu ya ha ka anyị ji eme kọpụ ya. Anyị bepụrụ enu ya were mere kọpụ, werezie na ya hakpa nwa ya, merezie na na-agbanye mmanya. Ọ ya mere nwaanyị ahụ ji ebu dị mmanya gabunye the man. All these things are ritual. All ritual ka a na-akpọ ya. Ịgba nkwụ, ịgba ndụ, it's a holy communion. Ọ bụrụ ịgba akwụkwọ, ịgba gịnị ka a na-agba n'akwụkwọ nwa? Ịgba akwụkwọ wee certificate created by government. Ọ bụrụ ritual. Ịgba akwụkwọ abụrụ ritual. Ịgba akwụkwọ wee for certificates created for the government. But ịgba nkwụ, yes, because everything nature created you must go through that. Ọ bụrụ na ị gara through that nwanne,
you will come back here 200 million times and ị ga na ata ahụhụ. It's as simple as ABCD. You will be suffering because nature more does not pardon. Will repent. The only pardon for more is to change your way to the righteous way. That is only pardon. No, onye ọbụla gwara gị the opposite na asịrị gị asị. Ekwensu is an angel. Ọ bụrụ ifo. Ekwensu is an angel and the Ekwensu will the eternity. Ekwensu is the eternity because Ekwensu will be here forever and ever. Today, tomorrow, yesterday. That is eternity. Ọ ga-anọ ebe a. O nweghị ebe ọ na-eje. Ihe ọbụla about concept nọ here because he's here. Everything is within the creation. Kedu ihe bụ aka ọrụ ya? Ọ bụrụ about gị nwa ọ na ọ bụrụ gị nwa. No. Ihe a na-ekwu maka ya wụ you are. Ọ bụ ngwa bụ the physical manifestation of these characters. So ọ ngwa bụ the actor na movie. Ọwụ na the role enyere gị play because this role a na-ekwu okwu ya bụ na ndị mmadụ aghọtaghị ya. Nwanne the teachings a na-ekwu maka ya ọ ya ka ụnụ na-akpa ịka ụka. You have been bamboozled. You have been bamboozled whether unknowingly or unknowingly. Nwanne nwere ihe dị ka ụka. That is nothing like worship. You are just been bamboozled. Ịghọta ihe a na-akọ. The place you na-akpọ place of worship is place of teachings. That is what ụka mean. Mmadụ na nnukwu Igbo ebe a. Ife m na-akara gị kedu ife m na-akara gị na-akara m line a ka this thing line draw a line to give you direction. That is what ụka mean. That place isi kpụrụ na-akọtu oriri a na-anata with the holy communion. Ọya ka ị na-agbakwa na nkwụ. That is the ihe na-eme akwa agbọgbọ ya ata ọya ka ọjị a na-aga. All these things anyị emeghị practically otu a ga-esi wee mee we will do them practical in Igbo land as a way of life. All these things nọ there. Kedu ihe a na-akọ? Ndị eriri eri ka ụnụ bụ ụmụ ibe. Eriri anyị anyị esoghị ozi ndị ndozi ọdịnala apụtago n'oriri ahụ. Mana ndị nke ọzọ ka nọ ebe ahụ na-eriri ihe eri. Ị na-achọ ebe Chukwu nọ n'ebe Chukwu ebe a. Ị na-achọ ebe Ekwensu nọ n'ebe Ekwensu ebe a. Ị na-achọ ihe ọ bụla ị na-achọ n'ekwe ebe ọ nọ. They are there in your face. Kedu ebe ị chọrọ eji? Kedu ihe ndị Igbo ji wee na Ekwensu bụ God of war? Why? Ka ihe ọ bụ ichere ọgbọ wepụta ihe a na-ekwu maka ya the defense system inside your body. Ọwụ na ahụ adịrọ gị that cells na fight for those virus the Ekwensu energy. Simple as ABCD. There is no man somewhere, one man somewhere evil na-eche gị ka ọ gbuo gị. No, this nke nwa bụ onye bụ the evil person because you have the good. The akwụkwọ Bible ndị a nyere gị inwe ihe a na-akpọ metaphor. Ịghọtago? That is a metaphor, simple metaphor. It's about simple metaphor. Ọ na mmadụ chọrọ ịgwa gị for example ị gaa na school na teacher na-akụziri gị ihe onye gị instances. What you see in the Bible is instances for you to develop your mind. Ọ bụ ihe a na-agwa gị there. So all teachings, not worship, but worship is clean your mind. Ka nwa atụrụ be pure. Onye ọbụla gwara gị opposite of purity, the person na-asịrị gị asị. Nwanne, before you can develop a land, your mind must be developed. If not, you are talking nonsense. Because development of physical reality started from 4 points. You must go the first point, second point, third point, and the fourth point. You begin to build and begin to be creative. This is must. If you don't do it, you cannot. Ọ bụrụ na ị gaghị this process nwanne si ebe akụ ị na-ekwugere nothing, you will not onweghị ị ga-eme. You cannot do anything. You can't. Nature nwanne, this life you see is nature itself. Is a emanation. It's a force moving. So can you defeat the force? Then who is fooling who? You can't defeat the force unless you be part of the force. Then you can create. Okay, how can you create? You obey here. Ndị mmadụ adịghị na-ekwugeri ya bụ just ka ha na-akpọ ya symptom psychological problem. People ndị mmadụ chere na ha ga-anọkọta nọ they will imaginary create something. Nwanne, if you are not part of creation, you cannot create. It's as simple as ABCD. So ihe ha na-achị bụ nkwụ ha na-agba is to bond you with the creator to begin to create. Nwanne, mmụọ nwa because ihe ha na-achị gwa gị ịta mkpụrụ ahụ, ịta mkpụrụ ahụ enyere gị si nwaanyị ị na-eje ịpụta
information for ndị na-abịa abịa. Bonding, abọndụọ ya, abọndụkwa ya n'ife, abọndụọ ya na mmụọ. You are doing the spiritual bonding with the nkwụ. Physically you are bonding with a man to give birth to a child. N'ịgba ya na glass. That means ndị ha na-akọ, how can you train the child to be great? How can you train the child to be righteous? How? Ọ bụrụ na ị ghọtaghị the message of righteousness, ka ị ga-esi wee train your child to be righteous. Nwanne eriri unu eri, ma ndị ụka ma ndị Juu eriri unu eri, because ịma ihe ha na-akọ dị. Ịmara ihe a na-akọ dị everything na-achọ n'uke ndị n'uke anyị. Ihe ndozi ọdịnala Igbo pụtara dịrị ịwa n'ụkwa ọ dị ya naanị ka anyị mee ya n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nna ka ụdị Chukwu ọzọ ị na-achọ. Ndị Igbo na-akpọ ịgọ mmụọ is to meditate. Ihe ị na-aga na chọọchị eme is to listen the word of God to teach you how to go. Ịgọ mmụọ is to meditate, nothing more else. So ebe ahụ ị na-aga n'ụlọ ụka na-enye ha ego na Juu na-enye ha ego, nwanne ịghọta ihe ha na-akọ ebe ahụ, because ndị ama ihe ha na-akọ, ha na-ekwugheri. No heaven is for them. There is no heaven for them, because to start with they don't know ha mara ihe ha na-akọ. To start with ha mara ihe ha na-akọ. Ị chọrọ